ome omekwekwe ome omekwekwe mgbe anyị ji eme ife omekwekwe mgbe anyị ji adị ife omekwekwe mgbe anyị ji adị ike omekwekwe ome omekwekwe ume Igbo na-ome leki nwobele n'Igbo mebidokwe onye ọbụla pụta ọgbọ n'omekwekwe ịmalụke na adịdị pụta ọgbọ n'omekwekwe maka ịnọlụtebe ife ụwa ị na-adị ike nwanne ichebe nsogbu n'ụwa ị na-adị ike ọbọkwete site ụwa ka ọ na-adị ọ bụrụ etu afọ ka ọ na-adị etosọlụ ụwa nya dobe isi anyị ga na-ele ife etosọlụ ụwa nya dele ụmụnne m anyị ga na-ele ife ife ọsọlụ ndị ọchịchị famebe ụmụnne m anyị ga na-ele ife ngwa ka ebili ibe ndụ ka anyị biri ibe ndụ na mgbanwere ibe chi ga-abụ ka anyị lie tata na mgbanwere ibe chi ga-abụ ka anyị ṅụọ tata na mgbanwere ọnọdụ echi ọgwụ ka onye riri kopu ada a na-eli akụ ọ na-abịa gbalị a na-eli akụ a na-abịa butebe nkwụ ka anyị libe ife ibutebe ka anyị libe ife mgbọmgbọ isi ewu ka anyị libe ife anụ agbọrọ agbọ ka anyị libe ife chọba mmenụ ka anyị libe ife ka anyị tabi ife alụ ka anyị libe ife afụgo m onye kpara akụ bata akụ bụ olileli ọba akụ eri ịma na onye ụbịam ka gị mma n'ọka gị mma maka na onwe na ọ ga-eri asị na ọka gị mma maka na onwe na ọ ga-eri kpọntakịrị gụba gị narị nwoke m akwalili ka m na-ebelu gị pepe supu bọbi gụba gị dị naanị akwalili ka m na-ebelu gị maka mbọsị ga-anwụ ifidọbalụ ndị dị ndụ elibe ife asị mbọsị ga-anwụ na egidọbalụ ndị dị ndụ elibe ego ị ga-eri dakụ n'ọnwụ ụlọ ka lie na ndụ mmadụ ọ ga-eri dakụ n'ọnwụ ka lie na ndụ o nwere onye na-eri akụ n'ọnwụ ka ndị ka ọrụ lie na ndụ oyi mmadụ akpata ego n'elu ụwa ma ọ nwekwere ya ka o rie timekwekwana ntasa afụfụ ma merieri Emeka kube mụ ya na bọnọsịlị apụtụtụta echi asị mụ na-enyi m ka na Emeka kube nọ na wago esi na Emeka kube nọ na mbebe akwalili tibe ọ bụ etu aka ụwa dozide ohe ngwa ka ibiribe ndụ ka ibiribe ndụ na mgbanwere ibe chi ga-abụ ka lie tata na mgbanwere ibe chi ga-abụ lekwa nkwụ ka ṅụọ tata na mgbanwere ọnọdụ echi ọgwụ ka onye riri kopu ada nwoke m ị na-echekwa echi iwe bido weribe ego ịmalụ o nwere ibe na-abọ nwoke m ị na-akpịkwa ego ị na-edebe ego emecha ka iwelibe ego ịmalụ o nwere ibe na-abọ ifekwa ka ijide gị ya lie ijide gị ya lie ma ego gị ijide gị ya ṅụa ijide gị ya ṅụa pepe supu kwọbụ ijide gị ya taa ijide gị ya taa champenu ijide gị ya ṅụa ijide gị ya ṅụa ọ bụrụ isi ewu isi fakwọlụ gị nye ọda ewudara ikuku ị na-agụ ịkacha ijiri nwayọọ na babe gị zuru ike ụwa na-aga uwe nwere ife ọbụcha nwanne m biko libe ibe onye lili ka ogbu na mmụọ eziokwu onye lili ka ogbu na mmụọ eziokwu leki nwobeledu na-elife ị na-anụ asidio na nlata dịrọli Kiridi ga-aga ọ bụluo na nkwụwa dịrọ Kiridi ga-aga asio na olili adịrọdị Kiridi ga-aga asio na agbọghọ adịrọdị ka njọ
Obi Ebubedike of Urua-Amada The Urua-Amada Oraukwu Festival is about taking off with the arrival of Obi Ebubedike, Obi Ebubedike of Urua-Amada, Nandiche, Nafage Weloche, and Abanemi Fani Bialo. All to be fair, Jasi. Na nibo ne bia be no okoi fo tumakia wa bia na na wata si oji Obelo de Lolo Obi Ebubedike da lo so Ba le de kai de tijibe mana ya to ga wa ji aketa be Magana wani joge oda na chaka fwanya nda jomo na nda jomo na belo mgori ho ya buta ngode gere nyomo I got him who get so much. Got my brother.
Do I know, brother? My brother. My brother. N'afọ nọ ebubo ife niile anyị bụ ụmụ gị agbakọgo n'obi nwanne anyị nwoke bụrụkwa n'owu anyị bụ Obi Ebubedike nke ị hanyere ya ka ọ lekọtara gị ụmụazị gị n'Ọraukwu anya na ụbọchị tata o ji anyị na special way na-apụchi dịka omenala Igbo si onye ọ na-abịara ebe a taa ga-erute ngọzi ga-esi n'aka n'ụlọ gị bụ Obi Ebubedike. Mgbe anyị ga-anakwa anyị ga-ana n'udo ịkwa ndị anyị rapụrụ welata n'udo na biko ihe niile anyị ga-eme ebe a ga-aga ọfụma n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị n'afọ nna. N'ezie Odowu ta nchara Odowu abacha onye Odowu ta nchara the oldest will know when we're in Anambra State. We don't know who will have them. Obi Ebubedike. Akọ̀wé wọ̀tọ̀. Obi Ebubedike. My own brother. Obi Ebubedike. What beauty. Yeah. The other brother here, is the other brother. I know my second one. Very nice. What company? 576. What I say then, is a good guy. Oh, you're not really a hand. You have to go to your lodge. Got all the Tatando, Tate Funaya, Tatian, Tatia Women, and Tatawa get your way to have one. What's the get my having go? Erindia, I did that. Can you take it? Ripoya. It does his singing. Repeat that. He came away. Get to see a parent, get to see a beginning. Yaka. What I should get no better as a Ryan. Every job that I idea. Palo, Kata, even try Jesus. That's where I. Hello. Hi, Kennedy. Because I'm a young old time challenge. So, what are you, man? I don't know again, maybe from my man. Two ways to go anywhere, but to buy. I want another Oraukwu. There are boys I get back there and my body and I can. We're to say, man. No, it's written on our website. Obi Ebubedike na-eri ji o liri ya n'arọ gara aga o erigwe ya n'arọ a ọ ga-eriri ya n'aga n'aha Jizọs. Oraukwu ekelekwa m unu. Abacha na ebe ekele agbara m unu. Anambra ekele m unu. Nigeria ekele m unu. Obi Ebubedike ọrịa prezident nke ụwa Anambra Steeti onye isi anyị kpatakpata. So na bịabụrụ onye igbe mmiri bịabụrụ na ọ na-akụ ihe a na-aṅụ aṅụ
owebe na ya na-eriji tata nke na ahụ ebula na ada eriji ike na m ga-anọdebe ya eburu onowu ndị abata daalụ ịrọ na ije ha amaka wee sị na ihe niile bịara eriji a ma ndị ya bịara ọrụ ndị ụmụnna ndị ụmụọkụ ndị ikenya ndị ụka agụrụ na naịtị enyi ya nwoke anọdebe ya naịtị ndị ọzọ na-abata ọ na-eme omenala nke na-abụrụ njọ maka na all night of the church bịa na-eme ya ọfụma anyị ga-erigbu ahụ anyị agụgụ ahụ mana o egbu egbu anyị owesi ede enye abalị otuto n'ibe abalị nke na n'ọkara na mmụọ nsọ Onowu nsala anyị kelere Pro no tanchara. Oh, now the oldest Onowu enwere na gịnị Anambra. Na every ma na Nigeria. Ono na throne almost 60 years. Wado Abraham na eba. Amụbeghị ha mgbe ọ bụ Onowu. Wede kele Chineke. And ebe hụ na ọdụ obere nwa. Ezigbo ndụ dị ya n'ime. Wede kele Tansa. Ya bụrụ na ọhịa tụrụ kebe ndị mmadụ. Obi Ebubedike.
etu a ya ọzọ sị na Jizọs Kraịst wee Obi Ebubedike. So Obi Ebubedike ọwagola anyị chi Obi Ebubedike Ologwu anyị kelele lọlọ ezigbo nwanyị abụrụ hụrụ ka esi nwa dị kịta ha onye hụọ ya kịta kịta onye kịta kịta obodo nye kịta kịta mgbe kọrịrị ya aka kọrịrị ya aka lọlọ ị na-eme ọfụma ọ gịnị wee hụ nwanyị bụ obi dị ya anyị ịgbọ dị ya ezigbo nwanyị nwanyị ọjide m ndị ụzọ ọfụ ibu mere ka m gụrụ tọgbapụ ya naanị a ga-eri ji a rite ntụ ịta ahụ isi ike etiji akapa rite enwe enwe itekwu nwa ite aga n'ihu itekwu ọjara ihu ego itekwu ụha ogere nwa asị onye ọ nabere ebe a ọya na ọya na n'udo ndụ ya dụrụ ya o dụrụ ya n'ezi unu ya o aha ọzọ a ga-eri ji a werite ndụ ite ahụ isi ike ripụ ọya o si na Jizọs Kraịst bụ onye nwe anyị everybody mujio ọya dị na mma n'esi anyị eri ebe a dịte Chineke na ndụ mmadụ dịte ahụ isi ike si na Jizọs Kraịst onye nwe anyị amen Obi Ebubedike ọya abalị obi isi anyị na-emezi eji ife a na-eme Obi Ebubedike Ologwu n'ịba anyị kelele Penelenu Odebuke Jesu. Unforgettable.
ezi obi ọma ya gbachi mmesi ebe ọ bụla ị nọ ifedọ enyerego ifedọ ikele Obi Ebubedike ikele ndị ofu aka Igbo niile nọ ndị nche ka ume Ebubedike nke anyị izugisi nkele m kenekwala m ofu aka Igbo niile ogo dị bụ Igbo niile obi ede ọcha adreesị ndị ọrụ ugwu egelere m
Ebubedike si ha gaba na nwere fere emenụ. Ọ gwaghị si ndị mmadụ ha bịa ya bịakwa ya fụgo ọgịnị. Ebubedike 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 n'ebe ka ọ na-achọtụ. Ebubedike na-asọ. Urua-Amada, there's a friend open this movement, it's a working body, no woman now. No tracker, I never survive, well, Sikaku. Honorable Chief Benjamin Urua-Amada is here. I sing it now, God bless you for coming. Hey! Ebubedike, second familiar is here, Honorable Chief. Urua-Amada. I feel like I pay Obi Ebubedike. I say, I can't get what you never ever. I will not be here to work. I see whatever you do. I couldn't come out. I would have always known Obi. Then I want what I want to get. When you look at them, one thing down about now, live to go on. I will let you know never. Obi, oh, never. I must speak in the boy now. Urua-Amada,
abago ebe mmụọ na-eme ife a ụmụ mmụọ tanọrọ tanọ igwe eze oyibo abatago kene ndị mechiri ọnụ ụzọ ama a emechigo otu a mepee ya ụmụazị apụta n'ụzọ ụmụadị abụrụ ụzọ eze oyibo anyị esighị nnọọ igwe elutego
Barrister Dr. Ebubedike of Urua-Amada Kingdom, Oraukwu Obi Ebubedike, one of your cabinet members. I will never see a possible. I can't believe why you never done Saturday, I was here Saturday, Sunday, no one and each ladies. The year they made a turn on. I will open I was here, over there. Maganam Obudai to go out, I don't know. When I
ncha bụ nwanne anyị kwesịrị ọtọrọ onye n'ibi ya kwesịrị etu anyị si wee tọ so n'ọhịa ka anyị mkpụkọta ka anyị na-ekpokọta ekesie na obi ete na so n'ọhịa iji kwanyere igbo ka o ji abịa igwe mesie taa echi ndị ichie ndị na-emesi ma ọ dị iche ibe igwe na-eme ibe anyị na-enye ahụ na igwe walụ ji fọrọ ukwu niile eruzie tata ndị ọbụla na-eruzi na-awụchi awalị ya na milete so ibe a na-eme tata bụ ji ka a na-enye ya na-awa ji ya ịwa ji nke aha dị iche na ndị ara okwu ahụ gara aga anyị fụkwazịrị na ndị ọrụ ugwu natara maka ịwa ji ya field juru eju ebe niile juru eju ndị mmọnwụ juru eju agwara m nke ihe butere ihe maka na ndị mmadụ ekwetago n'ibe a na-eme ibe anyị na-eme bụ ibe ziri ezi ibe anyị na-eme bụ ọtọ anyị na-emegbu oke ete anyị na-emegbu oke afọ sọ meseji anyị na-enye ndị ahụ na-enye akụkọ na chekwa aghọtago n'ibe anyị na-agba ha eziokwu ka anyị jikọọ aka ọnụ wee na-egosipụta na omume anyị na-abụ nwanne na nwanne ka ọ dụrụ n'ọbụ na mma kọọ ya ka anyị na-egosi and the long run na iri 2024 ọ dịghị isi yes anyị na-asị gị nnọọ maka na ịhapụrụ Palace wee bịa ịnọnyere ndị obi na ndị ichie gị o gosiri ị na-eme ọfụma anyị na-ekele gị si na nke aha maka nke aha ọzọ ya amakarị anyị ga-adị ndụ wee fụ nke aha ọzọ n'aha Jizọs daalụ igwe na lọl anyị na-ekele gị oche zọrụ ekele ihe ya agwa anyị maka ịnwachi nke aha maka na obi dị gị ahụ iji wee rata anyị na-ekele gị high chief super high chief Patrick Oyeduba Obi Ebubedike of Urua-Amada Oraukwu dike jọrọ nwa of ide mmiri dike na-achị anyị ka a na-ekwu na Kano sa ike ije tụba na Kano anyị na-asị gị na anyị nọ n'obi gị ka igwe anyị ka o si n'ụmụ standa na iri ji ka iri dịka Obi Urua-Amada international
Obi Ebubedike oke mmadụ nnukwu anụ igwe na-achọ iko isi Apostle TV na-ejebe na-eme n'Ọraukwu. Anyị nọ na nke Obi Ebubedike of Urua-Amada atọta Ọraukwu na-eri ji Obi Ebubedike na obi ya igwe waji na-atọ ndị mmadụ n'iche na-erizie imezi anya fụka mmọnwụ si gbanye na-esiga. Obi Ebubedike bụ nnukwu obi ototo obi na ike na-achụ aja oke mmadụ ọlọta dịka mma n'ihu ọgụ ọ napụrụ dịka anya n'ọnụ ala mmọnwụ na-apụ mmọnwụ ndị iro ọ bụzikwa obi obi onye eze. Obi bụ nnukwu mmadụ, obi nwere ego, obi nwere Jizọs, o nwere ọgwụ, o nwere ihe niile ihe a na-achọ achọ. Onye ọbụla anyị na-enweta isi ọrụ gara isi edebe ahụ gara aga anyị nọrọ aka m bụ Messi Apostle TV na-ejebe ọ na-eme ka mgbe ọ na-eme